n'ụbọchị gara aga ka ndị Ekwulobia kwali the last Isi Nze Ekwulobia ugwu ikpeazụ, mana tata ka a na-ewepụta Isi Nze ọfụ nke bụ n'Umuchiana ka o si. So tata ka anyị ga-anabata ndị Ekwulobia ga-recognize onye bụ Isi Nze ọfụ nke a na-akpọ Bennard Ezeugbaja. Ka ebe anyị nọ ugbu a bụ na roundabout Umuchiana, ka anyị ji ije nwayọọ gbadaba na ngwurube Bennard Ezeugbaja bụ onye ga-abụzi Isi Nze ọfụ nke Ekwulobia. Ezeugbaja ka anyị nọ ugbu a. Ndị nọ bụ ndị Nze na Ọzọ Ekwulobia. Ndị Nze na Ọzọ Ekwulobia bụ n'ụbọchị tata ka Nze Bennard Ezeugbaja na-anabata Ekwulobia niile dịka Isi Nze ọfụ anyị na-ekpere mbido onye ije ebuli ọ bụ n'afọ Jizọs, ọ bụ n'ike na ọbara Jizọs. Chineke nna, Chineke ọbara, Chineke mmụọ nsọ atọ n'ime ụdị ngọzi. Anyị ekene ha ekene ịnọnye anyị larute tefe ụtụtụ ụbọchị taa so na ndị dị na nke ụbọchị nke taa. Chineke ọ bụrụ na oke dị ma ọhụụ na-eke eziokwu okwu n'oke iwu anyị na-edobe na ọ na mmasị nwere n'Isi Nze Ekwulobia na ifere anyị nwere n'ebe anyị nọ ka iji mee ka anyị dụọrọ gị ndụ. Chineke ebe ọ masị na anyị ga-ada ogodo wee rụọ uruchi a na ebe anyị na-enwe nye n'aka ha na uruchi a na-asị gị gbasara ebe nna nyere anyị bịa chekwa anyị, kụziere anyị, gbaziere anyị, bịa chụọrọ anyị ajọ mmụọ, chụọrọ anyị ajọ mmadụ, chụọrọ anyị ekwesị na ndị ọgụ ya etu ọbụla basi akpata ebe anyị nọ. Chineke ekwere ka o ruo anyị arụ n'afọ Jizọs. Chineke anyị wee na-ere Nze Ekwulobia nye n'aka nsọ n'ụbọchị taa anyị na nke n'igwe. Nna biko ofu nze abụọ ga ngwọ na-Ekwulobia na-ekpekwa Ekwulobia. Nna biko ebe o si gbaje ebe gbara anyị ọgụ, onye sa ya je ha dụ anyị sọ ugwu a na-amụ atụ bịa dị n'ahịa ụkọ ndị achịta ọ naghị ahụgoro ya bịa nchịta ji ọ naghị enwe ikoro. A na-asụ Chineke biko n'ihi Nze Ekwulobia ọ ha anyị bidoro ọdụ from mgbe egede onye so oje ha dụ anyị ekpere ya aja. Onye so Nze Ekwulobia adị ọja adụzi ọ na-ekpekwa Ekwulobia. A na-asị Ekwulobia ụnụ bịara ebe a ka anyị wepụta Isi Nze anyị nke gara aga na etu a gaghị esi gị mana anyị ga-anọ ogologo ndụ. Na-asụ tata ka anyị na-ewepụta Isi Nze Ekwulobia gị na-ekpekwa anyị. Ya biko bịakwa na yara Ekwulobia ihe ọjọọ dị nke anyị na anyị na-azụ, ọ dị n'azụ ka anyị nọ anyị n'ihu, ọ dị na ihe dị n'azụ ka anyị nọ anyị n'etiti. Biko ọkpa ha ji bịa ebe a, ọkpa anyị ji bịa ebe a dị mma nke a ga-eji na-aka ya. Na-asụ Nze Ekwulobia biko ndụdọ nka onye na nke ya ruo n'ahụ Chinayọrọ bịa were onye isi oche n'ọdụ oche n'ọnọdụ a bịa were chairman bịa gbalite ofe a ga-esi dị mma ebe ha nke akpa echiche mara isi ofe ọkpara bisiplasị bụ onye nwe anyị n'afa nna na mmụọ nsọ. Ugbu a Umuchiana na-anọbe na-achọ ka ha sụọla Ekwulobia ọjị. Ọjị nke a ji n'aka wo agbalụọ anyị n'ọbe ya.
Even why not there? With an origin car. So come, I will let you go there, Ekwulobia, no. Ekwulobia, no. Yana, what can be a mine? Hey, yeah, go dinner. Ndị Nze Ekwulobia, ndị ụmụchiana na-anabata ndị Nze niile wee na-eme na usoro omenala onye o si kwesị ekwesị. Ndị nna m ochie na-eme ka ndị nye ụlọ. kwenu yenu mọnụ kapchanụ biko ihe ọbụla n'ebe a ọ bụghị anya maka nke ọrụ na akwụkwọ ebe ndị si nyere anyị ndị uche na bụrụ ndị nna m ochie na ọjị ha nyere anyị ebunye ndị Ekwulobia amaghị ihe ọ nọ n'aka obodo anyị ọ kwara ihe anyị nye n'obodo Ekwulobia kwenu uche na kwenu ndị uche n'ebe a ama m ụlọ hụrụ ibe nji n'aka ọhụụ na-agba wee na ndị nkọrọ n'ebe a ọ na-awụgolu ọjị onye arọba sọrọ anyị Ekwulobia ogbo nye ogbo ka iji anya Nze Ekwulobia kwenu? Nze Ekwulobia kwenu? Kwezuonu ndị ogbo nọ ebe a. Ezi agụrụ. Ọnọ ya? Ekwulobia kwenu? Kwenu? Ebiko ndị ezi agụrụ amụ na anya unu dị ebe a. Nye ụla. Chọba ụla. Nze Ekwulobia udo dịrị ụnọ Nze ụmụchiana udo dịrị ụnọ Nze Betete kwezuonu biko da ụmụnne m ụnụ ahụnara ọjị e nyere anyị ndị ụla ka ndị ụlọ anọghị agba ọnọkwụkwụ ya biko ndị agba nọ ebe a biko na enu ọjị azụ onye isi Nze ụmụchiana iti Nze Ekwulobia to be sọrọ agba ndị agba ụlọ hụrụ ya ụlọ anaghị ekwu okwu biko bịa na azụ ọjị eze na eze n'aka ọkwa ya kwa ịgbara n'akpa Go na watch you. Chineke nna anyị ọgaranya bi na-akwa ya na-akpọ na Ekwulobia daa n'ọkwa n'olulu chi a were na-enye ya ekele na ndụ nke i mere ka ọ fara anyị ruo taata isi ekele dịrị aha nsọ n'ebe ọ dị ukwuu n'aha Jizọs wee na-asị biko Chineke mmemme anyị nọ na ya taa ọ nna nna anyị babidoro emeride ya were ga ite na ohere nke anyị na-asị biko ọkụ agụrụ anyị n'aka ya anyụ na hakwa n'anyị wee na-asị biko
onye isi anyị na-awa aja ga were nke chụọ ọ bịara ebe onye abịa gbure ka ọ na-eje mkpu afọ na ya ebe bere ugobere nke si ibe ya bekwere nke ukwa ya Chineke anyị na-enye ya ekene na ọjị ichere anyị n'ihu na mkpụrụ ka ị na-ata anyị na-ata ya n'ebe ekene bịa nara ya ọjị a gọzie ya ka anyị waa ya taa ya tata ndụ tata udo tata ịfụnanya taa Kraịst bụ onye nwe anyị n'afa Nna ọjị ya gbara ịnọ ọ bụ n'aha Jizọs papa nke igwe bukere mpara ka anyị nọ na-ekwe Ekwulobia onye ezi ekpose mụ na Ekwulobia ya bụ ukwu ụzọ kposa anyị n'ihe ọhụbe ya kposa anyị n'ihe ebe ọbụla nọ n'ime inyi ọkụ ebe na-ele Chineke anyị kene gị ka imere ka o bu ha ịjụ anyị oyi anyị jide n'ihe nna nna anyị vadoela o nekwe ụmụchi ya na anyị gbaratara ọ dụbụ mvadụ n'ụmụchi ya na ojede aha n'ụmụchi ya na ọ nọcha n'ụmụchi ya na obinye gakwa ebe ọzọ ife na batara ebe a anyị kwudoro onye bi onu na-asụ ndụ onye ọbụla alụgbukwe na mena ya egbure na bona Chineke nke bụ n'igwe Ekwulobia ahafụkwana ba maka okpu na inyere anyị gburu ọ ka anyị na-ekwu eziokwu ọ ya isi mbido okpu na iwuru anyị gbu nzi ọwụ na hụrụ eziokwu okwu ọnụụlọ okwe na ana nna asụ Chineke ama m ibe m ji ekwube mana wee na obodo anyị ekwekwere ka ajụ vuo anyị n'ọgbọ kụma ya vuo ndị iro anyị ọ bịa vuo debe vuo nna asụ Chineke bịa ka iwere ọdị agọzie ka anyị nwee ọta si na Kraịst igwe n'anyị ọdị m rutere tọọ a na-atị ọdụ ka ọ niile biko Ekwulobia eji ọjị ibitere a na-awa ọjị nta ọchabeghị ọjị ibitere agwa na ọjị n'afọ Nna ha na nwa na mmụọ nsọ Chineke nna onye ebere anyị daa n'okwu n'oge dị ugbu a na ngwurube nwaorugo bụ Bennard Ezeugbaja anyị zụgụgbata ọsọ na ike na ebube bịa nyere anyị aka ndị nna anyị mere nke ọ bụ nke anyị ji eme ọ bụrụ nsọ ọ bụkwanụ ọ bụghị ịkwatụrụ landlord na anabụ isi ọ ọkụ ole ka iji ara ha anya asụ m Ekwulobia anyị ga-adụ nọ onye so anyị eji adụ ya bụrụ anyị ụzọ gawa ana m ekwu mgbe niile ọkụkọ be m na nkịta be m na nke be mmadụ n'ụwa ọgụ nke be m ta ukwe m bịa nje kwụọ ụgwọ Chineke nna bịa were ebere na afọ ma gọzie ọjị ka anyị wata atata ndụ na arụ ike n'ihi Jizọs Kraịst bụ onye nwe anyị ọjị na ụgbara ịnọ onye ose agbaji ose biko ka mmadụ ji na ose biko onye ose nwaanyị Chukwu biko gọzie ebere niile ekpere ebe a na ayọ niile ayọrọ ebe maka ọdịmma ọnọdụ a ndị ochie wetara ọjị weta ose o nwere ihe ha ji tinye ose ka a ghara ise okwu ihe eji ọbịa dị ụfụ anyị wee na-ayọ Chineke kere ose n'ụwa ka anyị ma ndị ga-ata ya nụ onye si okwu sewe na Ekwulobia ya serekwe nna na biya ka a na-ekpokọ Ekwulobia ekpokọ anyị ya na-ekposasị ekposasị be gbasakwa aka mkpụrụ ose ahụ Chineke gọziere ya ihe niile chere anyị n'ihu ebe a ka ose a ka anyị tatata n'udo na akpa dị nwe na
na ọgbakwa n'ihe ọ na-agba ọgbakwana ọ na-abịa ọgbakwa ndị nze na ọzọ emesigo emume dị na ife gbasara ọjị dịka omenala Igbo si wee dị. Ndị nze bụkwazi ndị bụ fanwa ji ọkpọsị ichekwa ma dokwa omenala Igbo dịka o si wee dị. Ya, anaknya jadi banyak buyuk. Wakana onye anyị kene. Onye ka anyị kene? Anyị ekene gị o. Nna anyị kwa anyị ekene gị. Biko wakana onye anyị kene. Biko ọ bụ Augustine Nze. Ọ bụ onye Connect. Anyị ekene gị o. Isi onye eze. From Connect. Anyị ekene gị. Isi onye na-enyo. Nkọrọ Ekwulobia. Anyị ekene gị. Nze Akunne.
Nze Akunne ka ọ bịa mee ihe a. And draw this mic. Ka anyị nwee ike mee ihe anyị na-eme. Anyị achọghị ịkpọpụta onye isi nze gosi onye ọbụla ka ọ bụrụ ọhaziri ume. Bụ ọkwa ihe anyị ji bịa. Akunne bịaba nụ. Nna ya ukwu kenene Nze Ekwulobia. Ọkwa ekenene Nze Ekwulobia ekenere m ụnụ. Bekene ya afa ga. Afa m Ezeugbaja n'obu ansịrị m ọnwụ Chukwueze Nwankwo. Ezeugbaja n'obu nke mbụ na Ekwulobia. Anyị ekene gị o. Thank you. Okay. Ndị ụmụchiana na-akwadozi igosi Ekwulobia niile Isi Nze onye ga-abụ Isi Nze Ekwulobia onye anọ na Ekwulobia n'ụbọchị tata. A na-akwadozi nke a na-akpọ official presentation of the new Isi Nze. Ekwulobia kwenu. Ekwulobia dị enu. Ekwulobia kachakwanụ. Biko. Anyị ọdụkwanụ nka anyị emena ihe wo mena na ọjị mgbe na emere ọjị dị unu. Anyị ji agabazi straight na nke na. Biko. Ọgụ ka ọkpọsi Ekwulobia. Ọjị na mmanya na-adụka na. Ife ụmụchiana ji asụ ụlọ ụmụchiana ji asụ ụlọ nnọọ ụnụ abịa na Ekwulobia kwenu. Ekwulobia kwenu. Ekwulobia kwezuenu. Biko anya m aka nkụ. Na-abụ ibe ndị Kene mbukwari. ọ ma mma ya. Ekwulobia kwenu. Ekwulobia dị enu. Ekwulobia kachakwanụ. Nwanyị ka ezutere ebe a. Ndị ụmụnna agbarụọ Bennard Ezeugbaja ndị ụmụ eze onye mere ọfa atụba dị nke na akwado nwanne gị nwoke na mgbọfụta a na-agbọfụta ya taa. Biko ife ọwụna unu dị onye a yiri onye ịhụta ife ọwụna eji ezi ndụ na ana onye ịhụta ezie ife ọwụna eji ezi ndụ na onye ịhụta ezie mana anyị eruo na nkere wee ọjị ya bata n'anyị aka anyị na-ekene ndị nyere ụmụchi ana nyere anyị ọjị ele esi eme
unu ma anyị zo na ndị na-akọ obodo ahụ ebi ọka aka akwapụrụ o zuru ezu akwa isi so biko ọjị na ọjị e nyere ndị Ekwulobia ejiji akpọpụtara anyị onye isi nze mgbe izi ga-azụ soja eme nkele anyị tọjide unu anyị ejekpụghị onye isi nze Ekwulobia ụmụ chi ya na bukọrọ nkewa ọrụ anyị na-ekele ụlọ iwere na anyị si egbu enweghị na ife na ọdụ na-anya anya mma anyị nwere ike ṅụkwa ya otu iko na ife o mere ndị na-ebe akwa mmanya erubere enye zuru ofe ebe ede mmanya ọnụ ka ibebe anaghị enwe nwa udene enweghị nwa nze ibe a na-enwe ebe onye bụ onye isi ma anyị bụrụ ha na nze ịbụrụ na nze iji ekwu mmanya ọnụ elu ibe ha siri ikwu ịbịa ekpoko ubeka wakena ya onye ka anyị kene Nze Chukwubunna m nwafọ. anyị ekene gị o onye ka nkene Ọka wee eze aka ji ọfọ nke Ekwulobia. Mgbe ọbụla a na-ewepụta onye isi nze anyị ga-anọ n'ikem n'ikem wee dochie na ibe ego n'ọfụma. anyị ekene gị o onye ka anyị kene na nna ichi ezu oke dị mkpa from Umuchi. anyị ekene Enwere ike ịwazi ọjị ugboro ịtọ. A wacha ọjị mmanya wepụta. Ele ajị ọdana n'ọgbọ hapụ ọjị ebe ya jụọ oyi. Biko a ga-awa na ọjị a. Eji ọjị jakịta wụ ọjị akọrọ Ekwulobia. Ọ Umuchi na-asọ ya. Ọjị a biko anyị ga-ewerekwa otu onye je anyị ga-ewerekwa otu ọjị je wejere Umuchi a. Were kebe Umuchi a dị Umuchi a sọrọ ọjị a. Otu ọjị ga-agaghachikwa azụ batu Umuchi a. Ahụ na ya. Asa ndụ otu onye na nke afọ n'ọnụ n'afọ. Okwu nji bebe adị mma nkụ nji eji na ya amawu ya. Asọ bịara be onye abịa bụ na mgbara na mgbu apụ na ya n'azụ. Abịa agbalụ anyị nọ. Ọkanga a na-ebunye tata. Asị m onye na-ewu ya n'ọkụ, onye ha jụ ya n'ahụ oyi. Ọ ga-ebu ya vuchicha ya vu ya mgbugbu vu ya ngọngọ. Wee na-asọ ọ ga-adị na anyị mma. Chukwu okekere n'igwe kee ụwa. Ọgụ ụmụ onye ji eko onye ji eka ma Chinafụ na ibe na-afụ na nzuzo nna ha awụ onye na wee kpechara ọgwụ anyị wee sị mgbata na ozu oke mmemme anyị na-eme ebe a wụfe nna nna anyị ha mere debere anyị ọkụ eji ha anyụ na nke anyị dịka onye kwuru si wee kwu mbụ anyị ga-emegide emekwakwara ndị ọzọ anyị na-agafe asị ndoga ibe ha nọchie enyi ha eji ebebere na ndị ọzọ eji ha abịa onye ga ibe ya nọchie mana anụ m asa anyị kwa aka ka gbugbu egbuo wee kabebe wee sụrụ Chukwu okekele ụwa biko n'ikwe na ọjị taa n'ihe na-Ekwulobia na ebe na onye anyị si bi ebe a kịta ka mkpa ihu anyị dị iche iche otu ka mkpa anyị si dị iche iche mezukwere onye ọnwụ na dịka mkpa anyị si wee dị ihe ọma ovu n'obi biko mekwere ya nke ọjọọ sụ weziga ya Ekwulobia ndị opozishọn si na ya eje ha adụ ha amụma agba mgba ha gbacha mgba ha eje zuru ike maka onye nwere eze Jizọs nwere ibe niile wee na-asị na ọ ga-adị na anyị mma Chukwu nara ji gọzie eta ya na mgbe ka eta na ibe tara ikele nwere ọdụ na ga n'ihu na Jizọs Kraịst bụ onye nwe anyị ọjị m gbara na ịnọ ya mekwere na ya mere nna ya mere nna ya mere Biko ibe ama jụkwa oyi biko ọ gaghị ajụ oyi ezi onye na-akpọ oke onye na-akpọ ọjị na oke onye isi ọ bụrụ na ị yagwara ya ọjị wara ya ọjị ọbịa awa ojii ebe a wara ya ọjị
Ekwulobia ebetete anyị ga-adụ n'o. Ekekere ụwa anyị ekene ihe n'ụbọchị taa. Anyị na-arụtete gị wee dute anyị na nkụkụ anyị dị iche iche. Anyị wee ebe agbarụọ Bennard Ezeugbaja. Ibe anyị na-asị Chukwu, ibe anyị na-ayọ ha ọwụ ogologo ndụ, ahụ isi ike, ịkwụrụ n'eziokwu. Ibe akụ na ibe enwe ga-eru anyị niile aka n'otu n'aha Jizọs. Anụ na ihe na-akụ ọkpa anyị ga-ata nke. Anyị jekwa amanụ na-eme eziokwu ga-eme ka anyị pụọ n'oru. Anyị kwụrụ ha n'eziokwu, onweghị ibe ga-eme anyị. Anyị kekwere Chukwu na nke ọ na-edubu anyị. Bennard eji akpọpụta ka adị nye Ekwulobia. Iji achị ka nka. Usu eji ha ezi ụkpa anyị ha akpa ha. Ịkwụrụ ha n'eziokwu, ibe niile ga-aga siriri werere. Anyị bịara ya kwụrụ n'azụ. Maka onye nọcha ọrụtụkwa ndị ọzọ. Chukwuọma agaba ruo na mgbede okwu ọhụ ka awa. Ibe na-ekwukwe na onye a na-akwara ndụ ya na onye aba n'ahụ ya ejikwa ndụ efe ndụ. Onye si na waji ya were nke eji ọchụ. Onye si na-ekposa na na-akposakwa ya. Chukwu ebule bịa na anyị ọjị gọzie n'afọ Jizọs Kraịst bụ eze anyị. Ọjị m ụgbọrọ na ịnọ Chineke iwe a na-ayọrọ ogologo ndụ ahụ isi ike iwe akụ iwe enwe ọchọ ka o ji eme anyị ọdachi ekwena ya Chineke were ogologo ndụ kwara anyị n'abata onye nwe anyị. Were ụkwụ anyị were bataba agbalụọ. Chukwu onye isi ka ịbụ ibe ikwuru ga-eme. Obinigwe nke ịtọ ọkwa n'ibe ndị nna nna anyị dewela anyị fọfọ dị ka ibe alụọla anyị ka anyị ji gbakọ n'ụbọchị nke tata na ngwurube agbalụọ. Chukwu isi na ọ bụ onye ị ga-emere ebere ka ị ga-emere ebere. Onye na-esi n'ikpe abịa wee tụnye nwa mgbenye enu n'enu ka nwa gị wụ agbalụọ agbara ajụjụ eboghị n'ụbọchị nke tata ka o wee bube ivudo na Ekwulobia. N'ibe anyị na-ayọ gị ebo n'isi ebo Chukwu okike Chukwuọma eziokwu zuru oke n'isi ya. Ndị ire ọkụta isi na geeti abalị ọzọkwa ebe ha bịara ekwu. Ọ ya ka anyị na-ayọ. Ọ ga-ebu ya maka o mere ndị buru ya buo ya ọfụma. Eziokwu ikwuru ya ekwukwene ya ka anyị ji ayọ gị Obinigwe nke ịtọ. Ị ga-egboro ya uke nwoke uke nwaanyị ndị a na ndị mbụ na ndị egede biko bịa takwanụ ntị na ana ka ọ nọrụrụ anyị ya anyị ụmụ ọkpụ ọkwa na ọnọ na-agba ọgụ nwa wepụrụ unu ya uke nwoke uke nwaanyị ndị uliri agbụgba ndị asaa na abụ ndị omeni unu ekwekwere ha nweta. Chukwu okike Chukwuọma anyị na-ayọ gị anụ niile nwere ọwa anụ ọwụ na akpa n'ọwa nke si ibe ya akpa na ụwa nke echi ya. Ana Ekwulobia anyị na-asị onye laghasịa ya onye metọ ha metọkwa ya. Chukwu onye ọhụrụ tukwuchie ụzọ anya ha kwụzi onye binikwena onye sụ akwụ ha kwụ na nchiri ka anwa agana na nke na ịkwana mmiri eji si akwa ọkọ werere m akwa ọkọ werere m. Anyị nọkwa n'ọnwa nke erie onye zakọkwa na Ana Ekwulobia ya kpoo okpopu ya gba ụnwụ. Chukwu okike Chukwuọma anyị na-ayọ gị omesi ome aja aka isi aba ya ọ na aka adabakwa ya ọnụ. Chukwu ịkwara ụzọ n'ebe ụzọ na-adịrọ onye ọma na-eme mma. Anyị na-asụgụ anụ ji ukwu na ogwe n'oge ya nwa bụ ọ dị uwe ogwe n'oge ya na ogwe zurukwe. Ọ ya ka anyị na-ayọ Obinigwe nke ịtọ ogu eji eko ife ọma na Ana Ekwulobia ya agbaji n'anya. Ebere onye sara na Ana Ekwulobia sụ were tinyere ya nri. Ọkụkọ saa ese ọ sata ya burukwa ezeka ọkụ o ji ọgwọ ya na-akpa. Biko aka nwata ka anyị ji etotụpụtara ụlọ ọjị chi ogwu ichie nta biko aka okere ka ụnụ ga-eji wee nara anyị ọjị a.
ọnụ nwata ka anyị ji gwa unu okwu renu ntị okenye nụrụ ya ka anyị taa ọjị atata ogologo ndụ alụ isi ka ibe akụ aka ibe enwe enwe na nchekwa n'aha Jizọs Kraịst eze mkpọtụ dị elu gịnị ka ị na-ekwu onye ka nna adụ m ete ebukwere ibe ha ọbụla onye ọbụla ji mgbe e kpuru igwe okpu onye ọbụla jidekọrọ ndị isi nze niile jidekọrọ okpu aka wee jekpu ihe onye isi Nze Bennard ka anyị awagbuola m ose ebe a kwuo oche dị ogu nke ụra ya atụ ya atụmezi agụrụ gbacha ose na o nwere ere ose resịrị dụ ka onye ọbụla atụ ya ogu nke ya ka ha kwuo okwu ebe a ọ nwụchi na agbacha dị ogu nke biko Ekwulobia ekele m omekwere hụ ogologo ekpere ngaji ekpe ka ọ karịa nke onye agba kpere aka anyị dụcha ya na Kraịst bụ onye nwe anyị nna anyị ukwu onye ka anyị kene nna anyị ukwu onye ka anyị kene onye ka anyị kene Nze agbarụsị anyị Francis Ezeka nke Francis Ezeka anyị ekene gị onye ka anyị kene Maazị nke Nze Ekwulobia onye maazị gị eziokwu afụta ife anyị ekene gị onye ka anyị kene Nze Bennard Ezeugbaja n'Ekwulobia nke abụọ ọkwa nke izizi anyị ekene gị onye ka anyị kene Nze Chukwu Ezechukwu Nze Anakpuolu Uche nke mbụ na mbụ n'Ekwulobia anyị ekene gị onye ka anyị kene Nze Godwin na Anamala onye agba Ekwulobia anyị ekene gị onye ka anyị kene Nze Benjis Bekwe Odagbo onye nke mbụ Ekwulobia anyị ekene gị Nze Ọdụ Okogwo Chibeze nke Nze Ekwulobia ndewo anyị ekene gị nna anyị ukwu onye ka anyị kene ekenekwe ọ Nze Robert Ezeugbaja onye ọkpa Ekwulobia anyị ekene gị onye ka anyị kene Nze Christopher Ezigbo onye ọkpa Ekwulobia azịkwuru uche anyị ekene gị onye ka anyị kene Nze Anayochukwu Ezeagụ onye ebe okpu Ekwulobia anyị ekene gị nna anyị ukwu onye ka anyị kene okpu Ekwulobia anyị ekene gị onye ka anyị kene Nze Anthony Ezeama okpu Ekwulobia anyị ekene gị kene anyị ekene gị Isi Nze Ekwulobia isi n'aka ndị Ekwulobia ịgba ndị provost na-ata ego anyị ga-adọ very ordinary anyị achọrọ mkpọ kịta mmanya ga-adọbagodi maka na nweta mmanya kịta na ụfọdụ mmanya ndị ụfọdụ anaghị ebu mmanya etiti ebido mebe ibe ekwesịghị ime ụmụ Chiana Ekwulobia the speaker gosipụta na gị onye bụ isi Nze taa ka ọrụ gị na-ebe tata ka ọ sekretịrị na-ebe tata enwe ha n'isi Nze
Nze Ekwulobia as a kind of ex-administrator, ex-secretary of Nze Ekwulobia. Emechazie ibeka anyị mkpa wụ secretary. Executive bụzi anọ meeting. Ahazie ka ọ ga-esipụta. Mana nke obodo nke wụnụ secretary ga-afụta tata. Isi Nze na-afụtacha secretary na-afụta. Mmadụ na-abụ aha wụ mmadụ. Nze Ekwulobia ji were eje ozi. Ndị ọzọ wụzi ebidozie formal meeting abanye. Edna consult ndị were m ọrụ. Egwe na-aga. Mana ikike nyere m asị MC enwetara m ike ime ife ọnwa sọ na mba ebe a enwere MC jere na nwedị mmadụ mebiere ewedị ha mana eje eme before na-ekwu okwu ọnwụna ị ga-abagodoro m ime agodi ime ịmara ime ebe ị chọrọ ịnọ otu onye bụ edugbo onye ime nna ya eje ha dị ime otu onye onwe ga oketa mmadụ baya aka otiri chọọ ya anyị na Nze Ekwulobia dugburu ya ama m ama ibe oje biko ebe ọ na-aba ime unu na-anya ebe a isi Nze niile zuru ozu ebe a o nwere funeral permission gbajewe ozi pasa ha na-abịa biko Isi Nze Ekwulobia gasị bido na-agba na ụmụ oji baa ndị niile nke ndị ebe a biko ana m arịọ ọnụ biko ka anyị benche na ọchọ ka anyị jee nene mara ka esi akwadoro ọkwado ọfụma ya mara ọkwado ọfụma ya agwa biko ngwanụ ma sekretarị biko ma sekretarị biko ana m arịọ onye isi nke esi were biko were godo oche na onye ka anyị kene Ndụ ọgaranya. Anyị ekene gị onye ka anyị kene Igwe mara eziokwu aka azụ ụdị ya. Anyị ekene gị onye ka anyị kene Ebuziga mba. Anyị ekene gị onye ka anyị kene eze a na-eto anyị ekene gị onye ka anyị kene anyị ekene gị onye ka anyị kene Ifeme onye anyị ekene gị onye ka anyị kene anyị ekene gị onye ka anyị kene Ọmụwawo aka ichie Theophilus Ezeugbaja onye dọwa mma anyị ekene gị onye ka anyị kene anyị ekene gị onye ka anyị kene Nze Ekwulobia anyị ekene gị onye ka anyị kene Nze Ekwulobia mgbe ife anyị ekene gị onye ka anyị kene Igbo na-ekwu anyị ekene gị onye ka anyị kene anyị ekene gị onye ka anyị kene anyị ekene gị onye ka anyị kene Nze Bidi Okeke ọ nọ n'ikpe eze. anyị ekene gị Therefore, now go to the mentally and physically. Go to the
ife ọnwụ na mmadụ zuru ezu o zuru ezu anda mana afọ ebe a ma afọ na ndị ISO ji eje dupụta ewu ndị isi nze ma ọ spika onye ọnwụ na-awụ isi nze ma ọ spika ya ga-edupụta ewefunye ịwụ isi nze ma ọ spika banye na line egwefugo ife ọnwụ na nwere usoro biko ndị a na-afọta ma akpara isi nze ha so dupụta ya ịkwụ ha ọtọ ịmazi ebe isi nze ya eme biko onye a na-apụta ekwu ha na ndị apụtara go onye ọnwụna n'ebe a maka ndị a na-apụta nụ ka unu niile anyị niile nọ under them fana ha na-apụta onye ọnwụna ya kwụrụ ọtọ biko eji m ghara wee na-akpọ ntezi ndị si Nze Ekwulobia biko anyị na-ajụ ụnụ biko no noise biko anyị na-ajụ ozi biko ana m anegara ezi udo anya na-enegakwara ndị ọzọ anya biko prazienụ onye ọ na-akwụrụ ọtọ biko ndị isi Nze Ekwulobia led by the protein isi Nze secretary administrator biko anyị na-arịọ unu biko bịanụ n'oche ebe a bịanụ bịa were oche onye na-agba akwụkwọ ọ na-enye ya oche ebe ndị ha jebụ ọ nwere ebe ya enye ya oche ka otu ebe nye ya oche mba tebụl ya gazi ebe ahụ ya na-enye ya oche ebe ọnọdụ ebe ahụ biko onye na-agba akwụkwọ nwoke na-eje n'ọsọ nwunye ya chọrọ ebe ahụ nye ya nkwụ biko chifu ogba gị mala ka esi were eme ihe you are not the bodyguard of Isi Nze elego m ya tata bodyguard ya ka biko nọzie n'ala Isi Nze anaghị ana nọzie n'ala anabatago Isi Nze Ekwulobia onye nke bụ Nze Bennard Ezeugbaja achọrọ m oche dị mma oche mara mma agbalụ o nwekwara executive seat nwere ụmụnna nwekwara executive seat unu nwere ma ha bịa n'ime chọrọ m executive seat biko ma ha bịa n'ime chọrọ executive seat biko ana m akpọlite Isi Nze ụmụchiana si Ekwulobia Nze Bennard Ezeugbaja ya were oche gị ebe a Ekwulobia kwenu ụmụchiana kwenu onweghị onye ụmụchiana Ekwulobia agụata amaghị onye ọ bụ ihe gbasara Nze anyị na-agazi ndị ọzọ mara na ide eru ebe ọ na-adọ ome gịnị 1923 dịka onye ọrịa nyere m aka Executive assistant na-enyere m aka Isi Nze batara ebe a ndị Isi Nze tọrọ atọ ọ bụ sọ na echiri ọzọ be ya Ekwulobia niile echiri ọzọ be ya ọ lụrụ Isi Nze lụka ya nka onye bụ onye ahụ onye a na-akpọ Ezekafọ Ezidemba mụrụ Ezeugbaja
is a calf. Ezeugbaja one more time, onye na-akpọ Nze Bennard Ezeugbaja. Ọ na-afụ na ife ọnwụ na nwere reason o ji abụ. Ife onye anwa ha akọwara ya. Ọzọ be Ezekafọ Ezudemba bidoro na 1923 wee na-arụ Isi Nze bido iche ọzọ n'ụmụchi anyị. Si n'ụmụchi anyị wee na-agagharị. Maka na mgbe ochie o nwere ka esi aga na iche ọzọ. Anaghị apụta ya n'ụkwụ. O nwere ka ekweba si ewe oke. Except ma ndị ọrụ wele na ha enweghị ikike ime. Akwa nwere ndị ọja wụrụ wele ebe ife ya eche ọzọ adịghị izi. Mgbe ochie anyị ka ma mgbe Elite were gba egwu ọzọ. Mgbe anyị dị n'ụmụazị between 65 and 66. Ichi ọzọ adịghị izi mgbe ahụ maka na ị ga-adụ onye na-echi ọzọ mgbe na-ele ana ma ụjọwa ibe wee tie nwa ọzọ. Ọzọ a bidoro n'ụmụchi ya na wee gagharịa endị enwere ebe ọzọ kpọchiri nwee ndị emenwuzi ihe mgbe ahụ aka nwee rekọdụ ya nwekwa akwụkwọ ya. Mana asị nke mma ka ụnụ mara na ọzọ bidoro Isi Nze bidoro n'ụmụchi ana be ike nwe ike na ụmụ ezedum nke si n'ụmụchi ana Ekwulobia. Ebe a ka Isi Nze bidoro na 1830 n'okpokanye ndị rekọdụ ka ọ gachara na be ọ chekwara chiri otu 1904 gaa muzik ka ọ nwụrụ. Zik was born 1904. Ka muzik ka Isi Nze kwụsịrị were bazie ebe a na-akpọ be Ezeamobu. Si be Ezeamobu wee bata na be Ezekafọ Ezudemba. Ọ yara Isi Nze si wee na-aga mmadụ wee bịazie sọ ya je na-eme Isi Nze o ziri ezi omekwere ihe mmadụ ga-eme ọ were ya bụ onye amerụ ana o nwere gwa ya n'ọjị ebe a. Nwanne m nwoke nwere enyi nwoke gwara ya n'ọjị ebe a. Isi Nze wo ọ mekọtakwuru ihe mekọta o mekwara nụ ka esi wekwubie n'Ekwulobia mana ga ebe a enweghị taịm. Tata bidori na 28 ka Ekwulobia ụwa niile ọmụgoro ndị si from London US maka na ị gaa na YouTube iji ahụ mgbasa wepụtara ya asị Isi Nze Ekwulobia ọ dị ebe a kịta ndị nwere ezigbo fon gaa na afa YouTube efe ya ebe ahụ ụwa na-enenezie na-agba na fon. Mana tata ka Ekwulobia na-agbazi mkpu anya onye ewe Isi Nze ahụ anyị ji ohere agwa ya anabata Nze Bennard Ezeugbaja. Unu n'anya o kpuru otu ugbene ọ nwere ji si ya kpuru otu ugbene na Isi Nze ụmụchi anyị o nwere ugbene meji akọwa ebe na ihe ọwụ mgbe o ruoro ndị bụ ndị Isi Nze agwa anyị ihe ọwụ. Eji m ohere agwa na-agbapụta ndị Isi Nze and Secretary General Nze Ekwulobia. Mmadụ nwere nwere ga-esi were kpunye ya weta ya ugbene. Ana m asọpụrụ Isi Nze n'ihu ọkpara mgbe unu tinyere igwe ya na-eke unu kpuru ya okpu ọnụ maka nsi were mee ọ gbazigogharị. Mana tata so ebe unu ga-eme unu ga-ejikọta ọnụ were ibe a. Ana m enye ikike onye nke ọrịa ga-ebeta ma emechaa ibe a. Secretary General ọgụ nwaka ji the mantle now na-alụcha ya ewerecha oche enwere ebe nọ were kwubi okwu. So onye Bennard Ezeugbaja amụrụ ya 1949. He was born 1949. Ọ bụ my senior brother. Echikwaziri ọzọ 1952. Ka Chineke si were chọọ ya o nwere ibe nji asọpụrụ ihe ọ Chukwu si ya arụ Isi Nze a ọwụ n'ike mmadụ Chukwu si na ya ga-arụ ya ọwụ na aka Chukwu adịghị na ya Isi Nze anaghị azọ ya azọ ịzọ ya azọ ikpe ṅụọ ozugbo o nwere ndị zọrọ ya azọ ikpe ṅụọ
ma chukwu kwuo nọọ ebe a ka isi Nze ga-abata anyị maka anyị enwe ihe gara anyị enwe iji ejere mana tata chukwu ekwuo n'ọnụ ya bụ isi Nze anyị tinye n'oche a dịka chukwu si were kwu ya anyị nazara ozi ndị isi Nze ebetete na sekretarị biko ịma na iwu isi Nze benite ịma na Ekwulobia na akpọpụtara gị na Ekwulobia dịka isi Nze anyị ma na ọtụtụ ka ya apụtakwa mana akpọpụta ha na Ekwulobia dịka isi Nze ma ọ wude spika bụ na onye na-arụ ya ike adịzighị ya ọha onye ji spika ya mana ịga na iwu spika ma ọ wuru isi Nze ma ọ wụ sekretarị nke anyị nyere ikike biko pụta ahụ ibe na-arụ kịta ahụ prezidenta biko prezidenti dịsi ugbu a ọkwa ijere amị lụkwa ka onye jere amị prezidenti ya dịka ugo dịka onye jere amị Davido my cup of here. Okay, Biko, now you can go and sit down now. Here's a chair. There's a chair. Biko, Bianuso. There's Bianuso. There was an affair. Biko. I know your Ohanezel. And the chichi, and a quarter. Only the chichi, and Anna. Only one Mayana. And the chichi, only this is them. Ko no bidoni aka n'isi bidoni ne bido aka n'isi anya kwukwo na yonu biko secretary ọlụkwa na ije ekwu okwu mekporo okwu eji ekwu anakwa ihe gweta itu ije ekwu okwu were nyo eji ekwu okwu Ekwulobia anụ ibe mana anyị ga-ekike igwete ibe a ikuku n'ikwu okwu ọfụma ka anyị na-anụ ibe ị na-ekwu ibe ahụ power enyere gị and na transfer that power to isi Nze Ekwulobia so kwuo okwu gosiri na ịma ihe a na-eme ngwa kwuo okwu ngwa biko Ekwulobia anyị ekele unu tata ka ibe arịma na-emezu n'isi Nze Bennard Ezeugbaja Bennard Ezeugbaja Nze Ekwulobia oge mfu iwu isi Nze ụmụchiana ị na-eyuzu ofu abụbụ ugo ka ị na-etu tata ị na-abụzi isi Nze Ekwulobia general anyị ga-etu uzu ha ịbọ ka ọ bụrụzie gonachi Nze Ekwulobia niile dịka omenala n'afọ na nwa na mmụọ nsọ biko na anyị na-ebe ahụ o nwere ya njekwu n'isi ya biko geenụ ntị Chukwu jụrụ geenụ ntị biko bịa mụrụ nke ebe a na ebe a kịta Chukwu jụrụ Solomon kedu ibe anyị enye gịnị ka o kwuru kedu ibe na ya n'isi onye a maka na ịgba ọwụ na-awụ isi inwe ha amamife nwụkwa ebe ị na-eje and amamife ha ka Solomon ji wedi famous so Ekwulobia na-asị gị na ife a na-enye ya tata awụ gịnị amamife were amamife ha Chukwu nke ya nyere gị amamife eziokwu wee chịa Nze Ekwulobia n'aha Jizọs biko ndị isi Nze gazienụ ga-anọdụ ana oge agbalụọ isi Nze Ekwulobia Nze Bennard Ezeugbaja sụọ n'oche a na ebe a na-ehere ya ọ na-ekene ibe a biko eji m ala eke the chief provost or the provost officer ndị Ekwulobia na-esowe n'azụ onye ma na otu onye provost ga-esowe n'azụ gaa nda biko kwụrụ ọtọ nna kwụrụ ọtọ biko dapụpụ oche a epụ onye nya mmadụ na-abata bụpụ oche a
ihe amasị ebe ị ga-esi bido ebe makwazi ihe ị ga-eme Ekwulobia kwenu? Ekwulobia kwenu? Umuchana kwenu? Isi Nze niile kwesịrị nụ mo. Biko ị ka ya nọ ego dada. Were godo oche n'oche ya. Akwụkwọ agaba ka ebu. Kịta agwago m ụnụ kịta awụzi ya nwa asị na ugo chakwara ụdị a kịta ọ chara acha ihe oyi acha onwe onye ọwụna na Nze Ekwulobia maka ndị ụta ejide ebe ekwubi ebe a ga-ekwukwa Nze Ekwulobia ugboro na-abụ na nwa nwezi ike kịta ị na-etu ugboro na-abụ mgbe kwesịrị nụ o nwere mgbe eji were ya wee amụọ na-apụta mee nkwado eni seremoni ọbụla Nze na-eme ibe anyị ji were hapụ ndị isi Nze wụna ka ya mara onye wu isi Nze maka na ụchakọ na TV ibe anyị hụrụ n'otu ori na onye agabara anyị nwere ike iwere ego anyị wejee na NTA News maka isi Nze pụtara ụnụ mara ihe bụ isi Nze n'obodo dị iche iche ejego m Ọnịcha nwere ihe bụ isi Nze ejego m Ọka nwere ihe bụ isi Nze ejego m Agụukwu nri onye dị n'ọkụ Nze na ọzọ na-ekwu na the whole Igbo land ọkwa na ọ na-amaghị na amara taa ọ gwara onye si Israel were setụrụ na Glen wee si na Glen gbadata nri ebe ahụ ka o ruru ọ mụrụ ụmụ ole ụmụ ya rukwere ịsaa ya ruru ịsaa diọkpara na nna anaghị egbu mgbe ochie ọ diọkpara ya si from Agulere wee gbadata o ruru na iri o na Agulere nwụọ ebe ahụ ọka na ndụ diọkpara ya fụọ obu bịa na nri buru wee bịa na nri biko Agụukwu nri ka ha bụ dị na ihe nri Agụukwu nri na nwa ibe dị n'ime ya ajụrụ m ajụjụ gbasara Agụukwu nri bịa na nri setụrụ down wee bido Nze na Ọzọ ebe ahụ ebe a ka ebido Nze na Ọzọ ka ọ nwụrụ esikwa na dati nri ya burukwa ozi ya nakwa na Agulere na orie nri na Agulere onwe ya na-aba na ya tata diọkpara eri na orie nri na Agulere onwe ya na-aba ebe ahụ taa so ka ụnụ mara ihe ụdị origin onye kpatara o nwere emume Ekwulobia na-eme ma eji echi ọzọ o nwere reason mana Baịbụl anaghị echi ọzọ mana ha na-abịa eso n'ọdụ were kwanye ugwu n'ọzọ a na-echi so n'oge ugbu a ibe ọ na ha nwekwara ohere bifo eji ekwu okwu isi Nze na-ekwucha okwu oje kene Nze Ekwulobia o kene Nze Ekwulobia ndị isi Nze ga-ekwu okwu ndị isi Nze kwuchazi okwu onwego mmadụ na-agbaka mere indicate interest na ha ya ekwu okwu ife anyị gozere mmadụ ma 2 minutes eji m fon na-aba ebe a na-echeki oge ha 2 minutes kwụsị Ekwulobia kwenu? Ekwulobia kwetuo nọ. Biko naanị ibe nna achọ egwu ụnụ bụ na isi Nze na unu nyere m ojikwa etinye aka ya emeta ya ọ bụrụ nna nke ngoro nke izizi nke Igbo ọbụkwa na eziokwu onye ọbụla bụ onye ji eziokwu bịa ogwe ibe jemecha Nze anyị ghara apụ ọtọ na-aga dịka ono si aga mmadụ egwu na-asị abịa anyị jekwa eme ya ọkwụrụ ọtọ mụ na-asụ biko Nze Ekwulobia ibu na ọkọ m na unu ji ebi ya ibu ha bụ sụbịa kọrọ m nke bụ eziokwu mee prufu ya ya bụrụ eziokwu mgbe eji agba nke eji eje ndị ile anyị onye nwafuru nke nwanụ bịara asụkwa eje na Zakibia jeje kọgba ife gbasara Nze Ekwulobia na eje m etu eje dị onye ọbụla ya bụrụ
ya bụrụ otu ọkpa ka anyị ji eze otechukwa Nze Ekwulobia biko okwu ya maka ụlọ mana maka anyị jere ogbo anyị jekwa isi nzi anyị ndị nọ n'ụlọ ụka kwuru ihe mere ebe ahụ o nwegasịrị ụmụ drama merenụ mana drama nke mma nji wee na-awụ bishọp anyị si ya awụ Nze maka ndị so ha born again Nze na Baịbụl wuo otu ibe nne anyị ebe dị na Nze mana ebe dị na Baịbụl izeela ịma na ebe dị na Baịbụl ọ dọrọ gị izi ọkwa ikpuru ogbu awụ isi nwa ọgụ George Agụ o bugu George Agụ ogbu na ikpu ịdị meditate for it or not ọkwa nwa obugu ya George Agụ anyị nebe ha anya anyị amaghị ife ewu mana ọnwụ na obugu George Agụ ya awụ na ogbu na ikpu ị kwesịghị ya ụlọ abana yikpe na-efu until imezie ndụ gị ọkwa na ya nọ o ji enwe a kind of valedictory speech ndị ndị oyibo na-akpọ valedictory speech 2 minutes ije kene Nze Ekwulobia because nwa ma nwere 3 months na ebe a ya ma ihe itinyere gị Nze Ekwulobia kwenu Nze Ekwulobia kwenu kpezuonu biko ana m ekele ndị Nze Ekwulobia nwa obere oge nwalu as administrator ekere m ụlọ ka o si wee cooperate with me uwe na-aga nke ọma mụnwa abụgo secretary ndị Isi Nze Ekwulobia under Vincent Ezenwosu then oge ọ chịchara onye ọzọ chọkwa ịbatakwa bụkwa David Ezenyanwa wee sịkwa na ihe m mere dị mma as secretary wee point kwa maazị mụ ya agwa secretary ya maka ndụ chekwara onye nwekwa onye Isi Nze Ogbo kịta ọpụtabeghị n'ọgbọ wee sịkwa na m ga-ejidekwara ya ọbọsị so m na-ekele Chineke ọ bụrụ na m emeta ha ọfụma ọ dịghị nka ana m ekele Ezeugbaja bụ onye Isi Nze Ekwulobia kịta wee na-ekwu okwu ya jisi ike na ndị Ekwulobia na-ekwu oche ahụ adịkwa ha izu mana uche Chineke ọ ya aga nke ọma ka Chineke ogologo ndụ ahụike ka nna ya n'ebe ọ nọ uwe na-ekwukwa ọgwụkwa asụsụ ahụike na ogologo ndụ onye nyekwu ya akụnụba so akụnụba ji eme ọchịka nka maka na mmadụ na ebe Chineke anaghị evu ọnụ were ekpe Chineke ọdawazi na-ekpe ekpere ahụ iwe na-enwe gị iwe na-enwe gị ike na-ekpe ekpere Chineke nye ya akụnụba ka ọ chịta nke ọma ya ka nna ya osi na Kraịst onye nwe anyị ọ na-awụ onye mgbe mmadụ jere ụka na-esi ọnwe ha ekpe ekpere ma a na-enwezi ihe ụka niile o jere n'ime gosi na amụta maka na onye nwe mma si n'afọ Katọlik jee ma Anglican jee ma Sabat jee o nwezi ekpere ọma nke ọbụla chọrọ n'ime ya onye anyị ozugbo nna anyị ukwu ana m ekene gị onye a wee one time lecturer is a senior lecturer at Federal Polytechnic Ọkụ maka na ụfọdụ amaghị onye ọ bụ ịma na onye nọ ya na-esi iche anya si ịma ya eme mana jee mene ike ahụ ije mee ka ewu acha ha ọkụ ịma na ibe ha dị ezi biko for one of time anyị enweghị time eji m akpọpụta ndị Isi Nze na-abụ nna n'ezi nna n'Ifite ọnụ mana anyị na-asaịn akwụkwọ ọwụna Ifite saịn wee ezi asaịn mana biko ọ na akpọpụtara gị iwe wenego ndị a mkpọpụtara onwe ha ji wene nwa anya were kpọpụta ana m akpọpụta Isi Nze ihe ọkpara iji kwuru anyị okwu n'afọ eze bịa kene n'afọ eze o nwere ebe nji kpọpụta ya ụmụ Chineke ekene m ọnụ ebe na ya Chineke ogologo ndụ na arụ ike enweghị m much to say mgbe na-ayọ Chineke n'isi nna m ochie obere gị nwe nwoke wụrụ ntara nke n'ihe kwuru ọmụ ji agwa ha kama na mara ka eziokwu ife anyị kwuru na-emezi ha emetụ nothing will happen to you wee na-ayọkwa Chineke ka onye ọra tinye aka nke ọ na nkịta ọmọbụ ebe a na-eme onye ọra ga-etinye aka ha na-agbaziri na-akụziri ya
ụmụ na ọba ihe bụzi onye ewepụ ahapụ na ọ gaba na mmadụ ji aga straight ọ na-eme nke ma akpọ ya dụọ ya ọdụ so na-eme ka ọ na-agọta ebe a nọ eme maka ọ dịghị izi nkịta ewepụ nkịta ekele ka m ihe na-egbara nrụrụ ahụhụ ụka bịa ebe a wee nọnye ana m ibe na anaga dị kotu mmasị Chineke ụmụ mmadụ Chineke eme wepụta na ya ji awụ isi njem na agreement about it. I said I supported. Amen. So mmadụ bụ ngere kpere ekpere Chineke gọzie gozie onye nwere eti aka ibe agazie onye olulu mgbe ke go anaghị azọ ya ụzọ ịzọ ọzọ nwe uru ọba ya ga na agwụgwọ asọ na nwa arụ police star 6 years eje one day je campaign post me so post me on or post me no I don't do it anywhere chimburuga ebuo m dia accept it so yi jagwa kasi obi ike ebe ọ na ị na-aga tụkwasị obi na Chineke ibe ga-ebe ga-adọ na mana Jesus Christ. Biko nwere ọ na-abụgo nketa experience ya na ebe niile akpọpụtara na dịka onye so okpunye ya na nke igwe mbechara igwe ibe a na-ekwu etu Solomon si ime ekpekere kama asị ya mazị ma nke ọ dị iche igwe hapụzi ihe o ji eme mebe ihe ọzọ ya na ọgaranya je mba sepdoro ọsị ya batazi n'ebe ya bezi n'ebe so eje mekwezi ihe ndị mechara so ekene ka m ọnụ mụ na igwe soro okwu gasị ya gwa ya ihe o mere gwa ya gwa etu esi ime gwa etu esi besi na ọmụ nkwenye ya akụja maka o chere ndị ihe na-ekpunyere ogbe anwụchago Biko onye ọnwụna Joseph ya ada wụna anyasị onyonyo ahụrụ okpukpu ndị bụ ogbu we have only 30 minutes to go 30 minutes edigo nje gbasịa biko na akpọlite the speaker Isi Nze Agba onye ụgwọ eze ude biko ụkwụ na aka kpọrọ mara biko onye akpụ bịaruoro na paakị o mere onye ọgaranya bebe kpọrọ ya ga kọt ruo ebe nwanne ya hụ ya si ya nwoke nke nwa na ogologo ya sị ya ọnwa alụ ọhịa lele ya nọrọ nọ okpegbu anyị ya achaghị anyị ekpekwana ya ọkwapụ na akpụ hapụ ije ha ekpewu anyị abịaghị ekpewu anyị zọ ga-anọgụ mana aha Jizọs ị ga-achị anyị chịka anyị nka oge nke Chukwu ka mma so hafụ ndụ na-eme nnu n'obe ogiri n'obe amama ụlọ ma ebe na-ekwu nwata nwaanyị ka asụ ya na enenebe nne ha ka ọ na-ete obe mara erizeta ana-ama ụmụ ịnụ ọdị echi ọ gwa ya tere pankeki fụọ mekata nwoke hụ ya laike ya bịa nụrụ ya ruo ndị esi ya sitere nne ya tinye obe n'ọkụ ọma mgbe eji eti ndu ọma mgbe eji eti obe ya were fonu kpọọ mama ya so ya mama ndị mgbe ya jide eti ndu ya sụ ya nnu n'obe beba ya sụ ya ogiri kwene ya sụ ya ogiri n'ofe feba so Chineke ga-agọzi gị gọzikwana anyị ma iji achị maka onye gara abroad na-anụta fụtaruo na roundabout o meziri ndị nọ n'ụlọ ọhụrụ ọ nakwaghị ibe ha ọ na ọ tọkwara atọ ya ka nabakwa n'oge maka ibe mere ndị ọhụrụ na-emekwu biko kịta anyị anụgo ọnụ ndị isi nze anyị ekwupụtago okwu a na-ekwukwe what is good for the geese is equally good for the gender. Ọ bụ sọ na ndị isi nze ka ibe dị mma na-adị mma esi n'ọdụ sọ mmadụ bụ ka ga-erie mbọ ya nọ ntị sọ mmadụ igbo ọrụ n'ezi n'ekike aịda na ezi nze ha sere m eze Nwankwọ nze dị n'obi abịa n'Ifite Nze Lawrence
Orafu. Nze Lawrence Alafo, Unene is one of the speakers of Nze Ekwulobia. Obo na obia n'oge. Obo monwa, mmadu anaghị abịa na ibe na akọwa ihe ọ bụ. Onye nwa gara iwere dismantle. Mana anyị ga-enye chance 2 minutes. Mmadu na-aba 2 minutes okwu ebie. Anyị eribe ibe tie na. A na-akpọlite Nze Hanselm eze Nwankwọ. Okwu na-ekwu gwazira ya na nna. Nze Ekwulobia ekene m unu. Nze Ekwulobia mụọ unu. Zụọ unu. Ibe mbinitele enwere m aṅụrị na diọkpa ya wụ Isi Nze Ekwulobia. Mgbe anyị batara mụ na di m na anyị tụrụ inye aba ọdụ ụzọ aba na abụ eri ebe nke ịbụọ na mbọ iri ebe na mbọ iri bidoro bụ beze ụgbọaja beze mba ọ ya ka m ji nwe aṅụrị ka m batara ka na ya wụrụkwa otu ụmụ eze onye mere kpọpụtara Isi Nze so o ji adụrụ anyị mma beze mba ka ebidoro nsemokwu igwe eze nwa na Ekwulobia bidoro anyị wee pịpịa ya ruka a na-ekwu ya ekwuru ya ekwu ya ka ekwuru ihe ndị ụmụada na ndị EPA pụta dachipụrụ wee na-azọ so na ya ka a bịara Ebekori ezugo nekataba anya nekata so na mbọ iri akwu ha na mbọ iri ma na eziokwu adọghị ya anyị ejeghị awụ na mbọ iri and nke ọzọ wu obere ibe m chọrọ ịtakwe nke na ọkana eze nsọ ọgwụ ịma na abịa ha na Nze Ekwulobia bụ anọghị ma na Nze Ekwulobia anọghị o nwere nduzi a na-aga ikpe anyị ji onweghị ikpe do na ya bibiri ikpe anyị na igwe onweghị ikpe do na ya and enwere m aṅụrị na ndụ bịara kọtụ bọsị a unu gwuru mba jọji bara were na-ayọkwa Ekwulobia niile nọ ebe a unu gwuru n'ahịa kama suke ịtọ ma ọ bụ ịnọ na-abịa kọtụ ahụ o wee na-egosi yes n'ihi ebe anyị kwụ ịmụ ibe ibere jibe bọsị iji achịka nka iji achịka nka iji achịka nka kama meje ha sọpọtụ hụ kama ife niile m nwere agwụ biko unu nụrụ ibe o kwuru gbasara ebe okwu afafa tụrụ ebidoro na ịbụọ iri na be eze ụgbọaja beze mba ọ mụ dakọwara unu ka esi wee kpe ikpe ahụ geenụ ntị ọ ya wụ na biko a na-emechi ege na ụbọchị tata bụ special day for us biko geenụ ntị ya kawa unu ibe ata maka ndobe ya biko a na-akpọlite Nze Lawrence Alafo biko 2 minutes ka anyị mechie okwu 2 minutes. Nze Ekwulobia kwenu? Nze Ekwulobia kwenu? Mụọnụ? Zụọnụ? Kachanụ? Nze Ekwulobia ekelekwe m onye ọbụla ndụkwa nke ọnụ ụrụ m anya ndị enwe kweghị taa asụ mfe eje m abịa ya ikpeazụ abịa nje abịa ya n'oge mmecha ya adịkwa n'otu were mụ ma mecha abịacha ma abịatakwa ya n'oge ndụba anyị umeje mmụta ahụ n'obi ka ọ dụ mmụta ahụ n'obi ka ọ dụ nkiri ya mmemme ụrụ anya ọ bụ na ọta ihe mmụta ahụ n'obi nkiri iwu n'anya ka ọ dụ
o nwere ndị na-ahụha jee ebe a na ọgbakọ ọ na-atụ egwu ihe o ji ekwu ọ maha na ndị nkiri nọ ebe ahụ ndụ mmụta anọ ya onye na-eme nkiri eji ha jaketi n'ụzọ ihe onye ji mmụta o ji abịa n'ime ahụ ya maka o nwere ndị nwere ike ịnọ ka je mara ihe ahụ eji ka ime taa ma abịa onye ahụ bịara nkiri o ji afọ mgbe ebe a o chekwuo kọọ ihe ọzọ atụba ogu atụghị ya ogbuo ya o jewere onwe ụdị o butere onwe ya ma ihe o netere onwe ya ga-ejide nke ahụ nna wee na-ekwusi na onye isi nna azụ m eso bịa mgbe ebe neta maka anụ ọhụrụ ma ọwa onye ọra na-agbata nta ma ọwa ọ ga-eje rụọ ọnya azụba ikwe ụgara ka o ji ama m ikwe aga ka o ji ama m so eji m abịa nhe m wee chọọ ka m gwa gị na onye ọwụ na nsị na-awa na-eji akwụkwọ na-abọ ofu ka ewu nke ahụ na-awa ya mgbe ahụ o ji wee ficha ike nke ahụ nke ọzọ ọwa ji amụma ọpụtasịbọdụ awa ha o were nke rụọkwa onwe ihe ya enweghị ụbọchị ka awa akwụkwọ na-abọ ịghọtara inwezi akwụkwọ adị ama ụma nke a na-akpọ adị ama ụma akwụkwọ adị ama ụma ahụ nke okomikọ adị ama ama ife mmadụ ji ada ndị n'akwụkwọ ma ọ bụ onye nwoke mbụ ada nwoke mbụ ifu okporo mbụ ajọrọ maka ifu mba adam ka ajọrọ nwoke maka ajọrọ ọnụ ụzọ eghere n'oge osi ghere okeke ji abata na oke ahụ ji abata na ya okeke bata jụọ ha jụọ chọghị ịkpọta nwe ibe n'aka ha ojuo oke ahụ ọ jụọ oke ahụ ọ jụta ya odi mgbeke abịa ma ọ gbaa maka mụ nwa fụta kịta o nwere ibe yọrọ Chineke amara ya mgbe nna sekretịrị Ekwulobia ka m ga-afụtasịra nna nke na-amụrụ ya n'okwu ịghọtara kama eji ekwute ofu su Chineke biko na-ekwu okwu ugboro ise na mbọsị ya mee ka m kwube ugboro na-abụ Chineke mee maka na enwere ike mpụta kịta asụ m mmadụ rie nsị ịma onye amaghị onye mbụ ọka ma osoro mesoro na bọọdụ ewe mara onye mbụ ịghọtara ịgba nke ahụ sekretịrị Ekwulobia ya asụ mmadụ rie nsị mana onye nke ọzọ akpọkwa n'ihi ike na-arụ onwe ya dị free nke m afọ iche okwu ị na-ekwupụta ga-adị very short and very straight and very simple iwepụ ibe ndị oyibo na-akpọ ambiguities people will come ha ya abịa fara ha ma ihe ha nwere ike ime ọrụ ka ndị otu anyị isi anyị fụtara na arụmana anyị na-akpedoro ekwe mkpọtọ mgbọ ị na-akụ kama mmụọ mgbe egwu mba anaghị m agba ụdị ya iwu ajụ m onye erughị ajụ m na-ekwete sụta ngwere eje m ata sụta oke eje m ata ewu ebe ha period egbu ewu mba sụ afụzere zugbu ji anụ ibe sụtaba ome nke okwutere mana iru ajụ m ngwere ka anyị ji eru onye ọbụla eribe ọ anụ ọkụkọ ka anyị ata gwa mgbe eyiwe ya anụ ọkụkọ ahụ ọ ya were onye ahụ ruru ajụ m wee na-asị gị o ya adịrị gị na mma nwatakịrị ọnwụ na-anọkọtara chi ya kpọọ ya si ya ga-ejide nkakwụ ọredi chi ya ahụ edobe ndị aka o ga-eji wee kwụ aka ọwụghị ike ezeke udere ka o ji were arị ngụ ọjị ọ aja na nwe enu ka o ji were arị ide ezeke udere ọrụ igbe ruo ihe a aja na nwere pụọ kịtara ezeke udere adaruo n'ala mana ije ha ada aja anaghị ndị ejidesi ndị Nze Ekwulobia onye ọ na-nwe enyi ịhụ iji hụ ya ede ha ọkụ ji ere mana o mere nke ka gị mkpa ihe eje hụkwa nke ahụ ga-ejide ya na-akụ nke ọzọ na-asụ biko ka anyị jide ebe anyị jidere ebe bee agbalụọ eji ha abacha Nze Ekwulobia n'ụbọchị nke taa kama na ndị obiọra mbụ ebe a kịta ndụdụ purely and hearted deleted na ha ga-anọ ya with the interest to be there to witness it. That's why they are here. Even when you have 2 minutes, mana our chairman, Nataka Council, and our chief provost today, all ebe OCB or ebe OCB or whoever is where you was. I need to put that. N'eziokwu o nwere okwu mmadụ na-ekwu hapụ ya onye ọbụla ekwuru okwu ebe a kwuchara ọfụma mana o nwere ebe ọ gara and ebe ọ gara wụ
qualities of a good leader. Either game maybe no come out to the mouthpiece in Nze Ekwulobia. On our questions are you know with the mouthpiece of Nze Ekwulobia. No I'm with the image maker of Nze Ekwulobia. If I was advising Manoha, at least that's what I got. Keta ohagwana hopu edaba ku ibe ni na gwara gu chekọ ya nwanna keta agbara ọgwụ nwezikwere ka ọdụzi ozukwa ha agbara agbara adịzikwa na aka ya agbara ha baba adịkwa ha agbara change agbara ọkwa ya mba na ebe mmadụ na-eru agbara afọ so mana ịnaba ibe yi na-ekwuru ebe a chekọ ọkwara Francis na-ewere biko Cheko wala bele ayo mwe Chineke na abani biko wala the final one ana ba onye nwanna agbaru ebe a nke ha wuru ki bazu ki godo agbaru Isi Nze Ekwulobia ije de ku ekuo a junu ga dudu a ije de ku ekuo Benita. No to ti be ki ya gwa ye ba. Why onye wu secretary Nze Ekwulobia. Biko. Kochala yi. Ekwulobia kwenu. Yeah. Umuchana kwenu. Yeah. Dubai kweswo. Biko onye ona adum ka ya debere ma akwụkwọ bụ Nze John of Woma amamana kwa kana. Biko Nze Ekwulobia ọ na-ahụ na nwanne nwoke. First of all, I talk to the Bunamana, all Assistant Secretary, Nze Ekwulobia. No one will a guy Ebene, Yan Esway. Ogaya Francis or Nze Francis or the Kawa guy. Yama Secretary. Yan no way now, Lord of Bulia. Makachina is where to ya. Abahizu. Abalo, Isi Nze Ekwulobia. West Nile the Secretary. Because Nze Ekwulobia. Una Wakonia. Una Wakonia. Oh, the Malaysia. Onye nu weftere anyị chalacha. So nwa ife anyị na-akwu na anyị so ahize unu maka unu ma ife na-arị anyị amama unu ọma ya unu ọ na-anụchasị oyibo ike they have something to say ahize nwuchi ya na anyị ekene unu. Biko eji m ohere ahụ nchi wekwuru ebe a so ndị ihu oche chọọ na ya oche ebe ọ ji anọ chọọ na ya oche ebe ọ ji anọ kịta ọ bụrụgo sekretịrị Nze Ekwulobia ebe ndị nwere oche. Biko biko ganu nte o nwere ibe na ga n'ife dị mkpa ibe nna ha etu ibe dị mkpa ya ga olu echi asị ekwu ya ụda na-emechi ejiene ụnụ ama ibe ntị tata anyị jere ogbo ndị gwara anyị n'ọdụ bụ n'akọ ọkwanụ ya ụmụ chi a na-akụmakata ọfụma ọ bụrụ nọ na mbara ebe a ka anyị na-abịa agba Nze ị gwara anyị Ekwulobia ha amala amala o nwere ebe unu wefụtara ọnọdụ Nze Ekwulobia gara n'ọzọ eme mitin ị gwa anyị ya mara mere nji gbapụtago anakwanya. Yes, thank you very much, sir. Nze Ekwulobia kwenu. Nze Ekwulobia kwenu. Nze Ekwulobia kwenu. Thank you, Mr. Moderator.
obodo agha aṅụrị o wutere m oghere adụzi ọnwa ebe a mbasa anụ nwere ya ma ozi ọma ọ nọ na-eme homework ka ọ bụrụ na ọkọta ya na-asị ebe mana because of mmiri bịakwanụ anyị wee na-achọ ọnọdụ ma chairman ọ nọ nso biko bịa ewugo nnukwu ihe ma enyere m egeghị ebe ị na ebe a egeghị ma agaghị n'ihu na mkpagide gwa ihe a jụrụ anyị Nze Ekwulobia kwenu Nze Umushele kwenu Nze Betete kwezuonu biko onye isi Isi Nze Ekwulobia o nwere ihe dị na ya Chineke ọ na inyere m ọ nkwado ka e nyere ya wụrụ mana ayọkọrọ one of ichie aka ichie ọ ichie chairman in council na Ekwulobia irukwuo na ya for many years na nkwado ha unu nyere m ana m ewere mkpara nye ya gwa ya ụmụ chia na ayọkọrọ ya agwa ya Ekwulobia na ayọkọrọ ya thank you ụmụnna atọ n'ime obi na-esi ụmụchi ala nwere anyị bụ ụmụ eze onye mere onye ede ha nọ mmiri ama ndị nze dọọ maka ife o mere nwa ebe anyị nwere anyị nara na-eme mitin kama anyị afọ ọrụ ụnụ na ụlọ anọ na-eme mitin ma o ruo ndị ha rụzie ebe a anyị egosipụrụ onye isi nze o sopụrụ nwere anyị apasị a na-ekwere so ọ bụzi ebe a ka unu je na-abịa ebe unu je na-abịa bụ na ogbu anyị be Pọl Ezechukwu ka ọ dịrị otu ahụ biko ana m akpọpụta chairman planning committee Nze Paul Ezeanya unu ma ọrịa na Ekwulobia mana ọrịa na ụmụchi anyị o nwere ife dị n'ihu anyị ede m ala ka ọ bụrụ ya kwesịrị ibe a chairman planning committee biko ka ị bịa were ibe na gosi ya Ekwulobia ịma na o nwere ibe enyi na ha aga na anyị sogo n'azụ ogbogbo mgbo akpịrị enyi de kwue na kpochie ejewara onye nwe ego egosigo ụlọ ibe a onye na chairman planning committee o kwasịrị other committee members Nze John was secretary to the committee members so many of them even we Zoom Chiana the way so biko you were going on the station to biko ano madam onye minister you can be born biko mana anyị so na Kenya biko ka a na-ahụ wee tiri ibe anọ n'aha Jizọs biko ana m akpọlite Nze eze onye na-anụ ọnụ anyị mgbe ọbụla anyị sị ka ịgba aka n'ozuzu oke bịa doo nne ya nsọ ka anyị onwe anyị bụ ndị nkịta n'ime ya ka ọ zụọ anụ arụ anyị nye anyị ndụ nye anyị ume na-ayọkwa ka ebe niile esi wee weta ife eji ịkpọ ọbịa ka gị onwe gị were aka wee kpuchie ụgwọ ya mmaji kwuru mmaji n'aha Jizọs Kraịst bụ eze anyị. onye ọ batara n'aka ọba ya n'ọnụ ya bido ịdị ire na be anyị na abatara m ego ma ọ bụ na mụ kacha n'ogo ma ọ bụ ụmụ m ehika ma ọ na ọba ji m buru ibu
ma ọ bụ na agbakọcha ere mmadụ si ehi nne na ahụ ya ọmụ kacha mba kama nọọ ihe a na-eme n'usoro ere onye si wee tọọ na nze n'echichi ya maka na onye zete echie echichikwara ha izete anapụghị ya so nze ọnwụna dịka a na-ekwu okwu onye isi nze Ekwulobia n'ụbọchị nke taa a na-ekwu ya n'ọnya nwa awụ onye ji awụ onye isi nze ahụ kachasị ndị nze ndị ahụ maka na anaghị ada ịbụọ were awụ isi nze otu onye ndị ọzọ na-ezo onye ahụ isi nze akwụkwọ ha banye afọ onye dị ọbịa ahụ banye ego onye mmadụ nwere kama nọọ kedu mgbe echiri kedu na ọgba ọzọ ị nọ na ya kpatara o ji edo mkpa onye bụrụ nze ọgba mbọ hụrụ o tiri mma ya ọgba ọzọ ahụ eji ha akọ ọgwa nwa kpata anyị ji wee nọrọ ọ ihe ntọ na nna nna anyị ha dowere anyị ọgwa ka anyị na-eme nke ndị ọcha makwu mgbe ha bịara n'obodo a na-achọ ere ya esi wee mee ọkwa ndị nze ewu ndụ ha kpọpụtara wee sị ndị awụ ndị na-ekwu eziokwu ha na-ekpe ikpe nke ọtọ ine na-ehụ na ndị ọcha anaghị eme wayo ọ ndụba anyị na-eme wayo maka ọdụm na be ha jụọ kedu ndị anaghị eme wayo ndị ji na-agwapụ eziokwu kere eziokwu asị na ọkwa ndị nze ewee si from there wee mewezie wee nakọnatazie mewezie wee hibe ndị nze ahụ ọha nwa ndị a na-akpọ chiefs nwee council of chiefs wụndụ nọ na far time back werezie kịta anyị niile na-emezie ya ka akpatara eji were ekpu okpu mmemme ya gosiri nọ ndị nze ndị ahụ onye zee ọ dịrị na-aga nze ọbụla na-ezetenwu ihe dịara enu anaghị anwụ ọnwụ ifere ana ifere anaghị eme ya n'ụzọ mana ndụ mfọtọ ga-eji afọtọ ya maka nri ya na-eri ka onye mmadụ bụ ihere na-eme gị anyị achọghị ka nke anyị ka ọdụ mba otu a anyị ji ọfọ nna anyị nyere anyị were ọfọ ahụ wee na-aga anyị ekene gị n'ụdị pụrụ iche Nze Ekwulobia kwezuonu biko na mbido ana m asụ Chineke ahụ ize ya asụ nkene maka nchịkọta ebe mkpọtụ ekwu na Chineke ahụ ize ya ka dị ndụ n'ụbọchị taata bịakwa were anya hụkwa onye ndị isi Nze Ekwulobia na ndị Eze TV wepụtara onye ọgbaruola ọda ha ụfụ nwa onye oruoro na ana Ekwulobia na anyị ji anya hụkwa ka akwụbakwara ya aftamakụchakwara Ekwulobia ana m asị Chineke ahụ ize n'aba Jizọs wee na-ekwukwa ndị isi Nze Ekwulobia na ndị Eze TV maka sisi ya na-ekwu na mebe onye kenere ụnụ ibe unu mere adịkwaghị izi ọ dịkwa na izi maka ọ dị izi ọ bụrụ ibe ụmụazị maka ọmụghọ ihe na-ese okwu na Ekwulobia wụ isi Ekwulobia nke na osere okwu Nze Ekwulobia kwenu asụ m nke na osere okwu ndị ọzọ nọbụkwa ha eri ese okwu maka ọ naghị ese okwu ọ sụmara megịnụ ana m ekene ndị isi niile bido n'ụmụchi ana ruo n'ọdụ wee na-ekene nna anyị agbarụọ isi Nze Ekwulobia ịbụ n'ibe ebolo ha ije ya tata ide roko na ọdọ megụnụ anyị bịa na-ekele Chukwu amara n'isi amara n'isi amara n'isi ndị alụka ya nka n'aba Jizọs egwu onwe amara anyị ebe ọ amara anyị ụfọdụ na-akwado ọnwụ nụtiri onye ha dadara n'aba Jizọs na-ekelezi ụkwụ ya ọ na-ya nke ya na-agba ụlọ ọ dị-ama ụlọ ọ dị-ama ụlọ dọrị na onye ọwụna thank you na gee nụ ntị ị na-edi n'idibe nne gị ekwuzi na ụka anyị na-ana ebe a kịta anyị na-abịa na omume ịkpọ ngụ kịta mmemme Nze Ekwulobia ndị a na-akpọrọ ngụ bụ ndị isi Nze iwu anyị ugwu jere jeenu
Ife a nọ n'elu ya ugbu a bụ ife a na-akpọ ịkpọ nkụ. A ga-enye Isi Nze the 9 villages in Ekwulobia ofu ọkụkọ ofu ji dịka omenala ndị Nze si were dị. were na-ayọ gị nke kachasị nke Chukwu nchekwaba odudu mgbaziri nọnyere ya chekwaa ya ka ọ chịa anyị nwa bụ ndị Nze Ekwulobia n'ịtụ egwu gị na mkpụrụosi ike ya bụzi ka ị were ebere gị kpọketere ya ndị ga-enyere ya aka ka o ije ozi a nke itinye n'aka ya bụrụ ihe a ga-eje cheta a ga-eji wee nye afọ nsọ gị otuto na nchịkọta ihe niile n'ịfụnanya gị na ngọzi gị maka na ị maara na nzete dịrị gaba n'akwụkwọ nsọ dịrị gide ọ bụghị ihe mmebi kama na ọ bụ ihe jikọtara ịnọkọta nso n'ebe ị nọ n'oche eze gị ya bụzi ka ị were ebere gị dịka mgbe anyị ga-ana anyị adapụ n'iru gị biko dunelu anyị na be anyị dị iche iche ndị si anyị baa ịba ya sịkwa anyị nnọọ onye anyị bịara be ya were aṅụrị nabata onyinye nke i nyere ya maka na ọ bụrụ ihe ụfụ ya bụzi ka Chukwu ji gị na-ewere ebere n'afọ nwa ya gọzie anyị na nwa na mmụọ nsọ. Onye anyị na ya n'ugbu a bụ the current Isi Nze Ekwulobia. Anyị na-asị ka ikenezie ọha Ekwulobia n'ụbọchị tata dịka ịnabatala Ekwulobia niile dịka Isi Nze ọfụ enwere na Ekwulobia ka ikenezie ọha Ekwulobia. Ekenene m ọha Ekwulobia and ekwecha naba n'ọka Chineke mee ebere ọgbọ niile a nọrọbata na-ekene ka nwere n'ịnabata ihe niile emere a nabatara m Isi Nze enyere eji m arụ site n'ike nke Chukwu ndị ọ na-etinye aka m ọ bụrụ na ike nke aka m onye ọbụla ji ezigbo okwu eziokwu ọkụ ibe nje eme nke m achọghị m asị onye ọbụla ya na-asị maka ebe ya dị mmadụ mara ya ndị Ekwulobia dị atụ bikọs na ọchịchị ha na ya azụ eziokwu dị ha eziokwu asị by truth mmadụ achọ m enete onye ji eziokwu adịrị anyị ekene gị n'ụdị pụrụ iche na-asị na ọchịchị gị ga-atọ atọ na Ekwulobia weta udo na Ekwulobia weta ọganihu anyị ekene gị nwekena ya afa gị. Afa m bụ Nze Godwin Chukwuka okwu a na-asa anya. Kọwakenela anyị onye bụ na onye ife a na-eme ebe a n'ụbọchị tata si wee metụta gị. Ihe mere bụ mụnwa bụ vice chairman ụmụche na People's Congress. Ihe mekarịchara nji bịawa ebe a taa ọ bụrụ na ohere adịkara mma na duto ihe a na-eme n'ụmụche wee bịa ka m kwukwu okwu esi ga anyị nwa n'afọ ụmụche na anyị nwere ọṅụ ụdị ihe a bụ ihe anyị chọrọ ka a na-eme ọ bụ anyị achọghị ọgbaghara ụdị ihe a ọ dịka ụnụ nwa nọ ịfụrụ otu ihe si ga ihe a bụ ihe anyị chọrọ onye bụ Isi Nze taa n'ụmụchie na Kristi sikwa na ụmụnna na-akpọ ụmụ eze onye mere n'ụmụchie incidentally esi n'ụmụ eze onye mere anyị bụ ụzọ kwado ya ụmụchie na kwado Ekwulobia wee nyezie tata ka ha nyeziri their blessing. Yes, ọsọ n'ihe anyị ji bịa taa. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Kedu ekpere ihe ekpere ya dịka Isi Nze ọfụ n'ụbọchị tata? Dịka m siri kwuo onye a bụ nwanne anyị nwoke ka ọ bụ anyị maara ya ekpere anyị na-ekpe n'ebe ọ nọ. Ekwulobia kpechara ekpere ofu ihe fọrọ bụ ihe anwa ofu onye n'ime ndị kwuru okwu ebe a kwuru o nwere ihe Solomon yọrọ n'aka Chineke a jụrụ ya sị ekene ihe a ga-emeri ya ọsịsị nye ndị amamihe ahụ ka anyị na-ayọ n'isi ya ka Chineke nye ya amamihe ahụ
ka o wee nwee ike chịkwaa nze niile nọ n'Ekwulọbịa. anyị ekene gị n'ụdị pụrụ iche. Kedu afọ e turu gị? Okwu a na-asa anya. Okwu a na-asa anya, ya ekene gị. Ha na-ekwu na Nna ya ukwu, ya ekene gị. Biko kwakena ya afa gị. Afa m bụ Nze Ekwulobia. Eji onye chọwa nke wee mara. Dịka anyị si wee mata, oge nwa bụ chairman ụmụnna ebe Isi Nze si wee pụta. Dịka chairman ụmụnna, dịka ọsọ ụmụnna kwe ife niile welu na-aga, kedu ekpele pụrụ iche ihe ekpelie n'ụbọchị tata ka Isi Nze na Ekwulobia wee chaa acha? Ekpele pụrụ iche m na-ekpere ya bụ nke izizi ka Chineke nye ya ogologo ndụ na arụ ike, nke ka nke nye ya the wisdom, amamife ka o ji wee chịkọtata igwe atụrụ ndị ala nyere n'aka dịka ndị Nze.